Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela.
Afam bụ Ikechukwu Henry Anigbo. Abụ m onye Eke. N'etiti okpuru ọchịchị dị n'okpuru ọchịchị Udi. Abịa n'Eke, abụ m onye Ọma. Abịa n'Ọma, abụ m onye Ọma Agụ.
abịa na ọmagụ abụ m onye ụmụanị Igbo ndị bụ n'ọdọ. Kemgbe isonyere egwu a? Esokwe m n'egwu a n'ahọ 2010. Ya na ote aka nkekwa bụ na iso bidio ka eso m bido egwu a. Kama a na-eti ya bụ egwu kereta ọdị. Ọ ihe unu ji mere aka ọrụ ka ihe a ji eme ihe egwuregwu ihe obi ụtọ ka onye kpọtara anyị. Anyị jikwa mere aka ọrụ, mana n'aka ọrụ anyị nwekwa aka ọrụ dị iche iche anyị na-emekwa na-abụghị egwu. Mana ihe nji si na anyị ji enwe mere aka ọrụ bụ na egwu a kemgbe anyị bidoro ya, ụfọdụ n'ime anyị esigo n'ime egwu a wee jee akwụkwọ nke a na-akpọ mahadum. Ọ na-egwu a ka ha si akwụ ụgwọ akwụkwọ nke a na-akpọ mahadum. Ụfọdụ n'ime ya sikwa n'ime egwu a wee nyere onwe ha aka n'ụzọ dị iche iche dịka ịmụ ọrụ aka. N'igba egwu a ka ha si wee nweta ego ha ji wee bidokwa ịmụ ọrụ aka. Ka anyị banye ihe gbasara otu a, kedu ihe pụrụ iche n'otu a na otu ndị egwu ndị ọzọ? Maka na mmemme anyị na-eme egwu ọdịnala anyị aga n'ọtụtụ ebe ewu ndị na-agbasụsọ ofu egwu ndị na kedu ihe pụrụ iche n'otu a? Ihe agadi nwaanyị ga-eji bata n'ime ọhịa họrọ sọsọ ọkazi. Thank you, Deme. Ihe dị iche n'egwu a na egwu ndị ọzọ niile nke mbụ bụ na egwu a na-agba ọtụtụ egwu dị iche iche, ma nke be anyị obodo anyị bụ Nigeria, ma nke mba ndị ọzọ na-abụghị Nigeria dịka South Africa, dịka egwu ndị Cote d'Ivoire, egwu ndị Ghana. Abịa na Nigeria anyị na-agba egwu ndị Benue, anyị na-agba egwu ndị Efik, Combidance, anyị na-agba egwu ndị Fulani, Hausa Fulani dance, anyị na-agba egwu ndị Yoruba, anyị na-agba egwu dị iche iche. Abịakwana na ihe ọzọ mekwele egwu a ji pụọ iche bụ na ndị bụ ndị anyị na ha nọ n'egwu a bụ ndị isi ruru anyị. Ọ bụrụ egwu ị ga-abịa ịfụ ndị na-eme ajọ omume dị iche iche dịka ise ihe ọsụse na-aba n'isi, ma ime ihe aka ntụtụ, ma ime ajọ ihe dị iche iche. Ndị niile anyị na ha nọ n'egwu a bụ ndị anya ruru anyị. Onye bara unu Adanta ka etu Adanta ha? Adanta anụwa onye bụ onye isi anyị kpatakpata bụ onye guzobere otu a bụ nwoke a na-akpọ Sọni Nwachukwu, onye Onyofe Oghe. Ọ na obodo oyibo ka o si wee baa ya Adanta bụ na mgbe ọ nọ ebe ọ na-alụ ọrụ oyibo n'obodo oyibo, ka ọ na-alụ ya bụ ọrụ oyibo, o nwee jee ebe ndị ọcha na-akpọ ebe ha na-anọ ezu ike aṅụ mmanya. O nwee jee ebe a nọ nwee fụ ka ha si eme, nwee sị na igosiwekwana ndị ọcha omenanị anyị bụ omenanị ndị Igbo na ọ ga-adịkwanụ ha mma. O nwee jikere na akwa egwu ndị Igbo a na-akpọ atịrị ọgwụ, wee pụta wee bata na steji ndị ọcha sonyanwa wee gbaba dị egwu. Ndị enyi ya bụ ndị be anyị n'ebe a wee na-asị ya, nwoke ọ nzuzu ka ị na-ezuzu? Ọ sị ha na ya ma ihe ya na-eme, na ya chọrọ igosi ndị ọcha omenanị anyị na omenanị anyị dị mma. O wee bido ya bụ ihe wee gbabịa, ndị ọcha wee fụ ya wee fụ egwu a n'anya, egwu wee dị ebube. A na-eme ọ tinye unyi ya na ya, a na-eme ọ tinye nwa ya nwaanyị na ya. Ihe a ka o mekete wee sị na ya achọghị ịza ada ukwu bikọs na ya maka na ya si na nwata obele wee binite ya, maka ya nwa na ya ga-akpọ egwu a Adanta dị ukwuu. O wee bazie ya Adanta. Ọ dị ma anyị ga-enwe ohere ịkpọ ọ bụrụ na onye chọọ ikpu unu na onye na-ekiri mmemme ga-achọ ka unu bịara ya egwu. Ya ọchị ịnweta anyị n'akara dị otu a 070-3209-8008. Anyị nọ na Facebook Adanta Cultural Troupe, Adanta TV nọ n'Instagram. Onye je ebe ahụ ọ ga-enwetacha anyị ya.
Ọ dị mma biko jụrụ ohere aka n'ọhaneze ndị na-ekiri anyị tata na mmemme nketa. Ọhaneze ihe ọma na-adị mma, anyị ekene unu n'afọ Adanta. Anyị na-asị unu ihe ọma mere unu otu a ihe ọma si emere anyị bụ ndị Adanta. Ihe ọma mere unu ga-adị ogologo ndụ, ihe akụ ihe enwe ọ ga-abalị unu.